na nwoke na-anụ gị gwara gị na ya ji masters na edukeshọn ya, iwe welu maka ya wee dụbịa maka na ị chọrọ ịnụ onye gụrụ akwụkwọ, gịnị a na-abụ wee bili o wee bido ibi gị ego obili gị gbogo obili gị gbodi wee nakọta wee mebe investigeshọn wee bụrụ na nọọ secondary school certificate ka o ji wichi ọ pasara sef mana ọ na-asụ okpokpo oyibo magazin. Ị ka ya nọ na that marriage ma ọ bụrụ na ịbụ nwaanyị achọrọ ịnụ onye gụrụ akwụkwọ, nwoke a wee deceive gị wee kpọta gị wee kọbalụ gị akụkọ mma nkasị na ndị ya. Be careful before you choose a life partner. Be careful. I'm telling you out of experience. Be careful. The more you look, the less you see. Asị na nwaanyị arọ ka dị ọrịa aja mvọrọ mvọ. Abịghị ghọtago isi ka ịrọ dị nsogbu isi na ịma arọ nsogbu igbogo egbogo nsogbu igbede egbede nsogbu o nwee one man sị m that na-etu ya na ọkịta wee lụta ụlọ na-agba moto na o nwere nwaanyị abụọ na ofe woman ga-asị ya no na m enwere right. How dare you? Na na-egekwa akụkọ esi ya no na m enwere right ya no insult ka ọ bụ. After all na ya alụtago ụlọ, after all na ya na-agba moto, after all na ya ga-enyeju m afọ na o nwere ife chọọ ya na nye m because of that na m enwere right. Na olee ka nsekwulu na-enye kwugide nnọọ kwụsie isi a na ndụ sorry if you feel insulted. Mana achọrọ m bụ na m achọrọ ka ị nwesịrị all these things now mụnwa nwee my own choice to make. Abịghị o nwere ife a na-ekwu ekwu okwuru, o nwere mgbe a na-aba ọbara yara na ikekwu this guy na-agwa ụlọ maka ya kịta nkọbala ụlọ akụkọ ya nya amụrụ m mgbe anyị ga-akọsị ya ụnụ agbalụ n'ọnwụgo ọ nọrọzikwa ndụ ọ nọrọzi ndụ ọ na-ama ife gbuli elu bọsị ọ na-anụ nwaanyị ka nwaanyị ọzọ kwere nkwa na ọ ga-anụ tinyere nsị na keeki ha olisi enye nọla ebe afọ na-anyụ anyụ na-agba agba rọsh anya ụlọ ọgwụ ojebe nwaanyị a nke ọ na-anụ dụkwa n'ime dị ime 8 months ihe a bụ eme asịrakwa m nọ maka ife mụ na ya na-abụ mere kpatara ife a mee nọ yes mana mgbe ụfọdụ ndị mmadụ na-ebuga ife ha ga-eme ife ha ga-eme ya how good ha do how interested ha do ife ị kwesịrị ime na ife ị kwesịrị ime so dị very careful. Ịghọta na uche niile bụ ya nwere moto nwee ego lọta ụlọ na o nwere nwaanyị a ga-asị ya mba gị nwa fili na ife nwaanyị a na-ede ebu moto ego na ụlọ mana ọ bụrụ nwaanyị niile believe n'ego na ụlọ o nwee ihe nwaanyị na-achọ na nwoke before wee nọbịa ọ garanti ikwe na nwaanyị afọ ga-enwe tie yes mana ọ bụrụ na ịdụrọ redi na ịdụrọ redi mgbe ụfọdụ si ife ikwute n'ọnụ gị ga-eme ka nwaanyị anụba gị etu isi wee gwa nwaanyị okwu etu isi dobe obi gị okwu etu isi wee kọwalị ya ọ chọọ dị ịma ma onwe ife ị nwere usoro gị jebe mana ọkwa ịfụ ndị nke a enwere m nke a nwee nke a na-agbọ ka nkịta na-ebie na-ajụ ị na-agbọ m etu isi agbọ m na nnụbasị gị ka ị ga-esi wee gbọ m nwee ike nkwugheri ọ na-ekwe ọmụọla if you can speak to me this way ka ị ga-esi speak to me mgbe mụ na gị na-agbọ ga-ebizi dụka dị na nwunye so ladies be very careful ghọta ebe m na-eje ọ kwụsịkwa na ụka ọra m n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.